ebe mụlụ nze mmụọ ozi ekene m unu na mmanụ nwekọ okwu m sịrị n'otegwu aka apụtadewe na efele mbọ wee tigwe ọnụ na anya bụ ihe na n'isi mmiri ahụ na-agbalụsị biko na nwere ihe na-eme n'izu ụka gara aga anyị na-ekwusị na mara m na Ezeobi ọ na-enyezi ndị mmadụ advice maka na onwe ihe okwu bịa menwe a very short video mana anya bụ ihe nwee very mixed reaction online. So I've been monitoring it na monitor sị ka m mara ihe na-akwado ime. So maka ka m sigota anya bụ video bụrụ ka onye ọzọ sigota ya. So na maka na afụgo m a link between ihe dị n'obi na ihe dị onye ọzọ n'obi njisika oge ka link ya these two video together ka ndị mmadụ wee ghọta ihe m na-ekwu. Otego aka nna aha m ya sị na ndị a maala ndị na-eme ezigbo ihe mana ndị ọjọọ nọ n'ime ha amazi ka ekweta maala ndị bụ ndị ala. Ha chefuzie na solukwe na welukwe bụ ofu ihe ọ na-aghọta maka na ike iwere ọnụ gị confess asị ndị mmadụ ji egbawa mbọ na nwerọkwa dị ndụ ojide hapụta ha ewere ego ha nwere mgbe nọ ha jewezia na nke dibịa abịala ibe ha ọlụ. So ịmakwu na a na-eli ndị dibịa so eli ndị mmadụ ọlụ, but you've not come out ever since then ọ na-enye gị ego wee kwuo ya because mụ na gị believe na dibiaship business adago unu nwe idea nke ọ dago mana kịta na onye ọbụla na-agbakpuzi ka ọ mara ka o esiri ya mana kọs maka na bloggers adogo ndị mmadụ vam sacha mkpu nene ihe alụsị ego gwara ndị Igbo especially Igbo youth a token of advice to them maka na amara m na ọ na-akpa ụchọ isi wee zọọ ọchịchị nwana na video. Ezeobi ya na o nwere ndị dibịa na-ekwu mmadụ wayo so na-enwechara ihe ndị native doctor na-ekwu ndị mmadụ wayo na-eri ndị be anyị ọrụ. Obidigwe achịgboro onwe ya n'ọchị n'isi unu. Obidigwe achịgboro onwe ya n'ọchị n'isi unu. Notice m na recently na most of these our celebrity native doctors na-ekwuzi ọfụma ha na-emezi the real thing. Ha reduce aka from me na-eti our young youth na pressure on how to do all these rituals na-encourage ha ka ha na-eje ka enweta ego anyhow. All these their talks to encourage our young people to go into all these fetish things bịa reduce obere. Ọ bụrụ the result of ihe anyị nwawo ndị bloggers, some of us na-arụ bloggers men watch ya no new advice Ezeobi nye young people. Just get the video ka unu fi ihe Ezeobi agụmkpo advice o nyere our youth na-eme anyhow. I was surprised seeing him talking this way. O gosi na most of them have realized that many young people are looking up to them and they will always believe and listen to whatever they say, especially those people after has a role model. Watch this video and make sure you share after watching. God the one. Also, you will get my Presure. I will get born in China. If I don't get you, go call another. Why is here? Back and need to pay you with the money. You are not going to get one of them. I'm getting desperate. You will take William in the room. You're not being desperate. I will go back on a happy weekend. Ezeobi ya no nwere ndị dibịa na-ekwu mmadụ wayo so na-enwechara ihe ndị native doctor na-ekwu ndị mmadụ wayo na-eri ndị be anyị ọrụ. Obidigwe achịgboro onwe ya n'ọchị n'isi unu. Obidigwe achịgboro onwe ya n'ọchị n'isi unu. Anyways, advice gị kwụkwa ọtọ ka sịga emere ana Igbo wayo nwanwe ya and onweghị ndị ya bụ edoziri anyị ala Igbo iche ọ anyị nwa bụ ihe na onwe anyị ya correct ihe niile mebiri emebi n'ala Igbo
ma mee things ka ọ dị ono si kwesị dị, especially on our young guys. Ekenekwa m nwoke kene nwaanyị na-asị na adịla Igbo niile mma na ama m niile na-echago onye vidio ifugo na onye ọbụla ekwu ka o si dịli ya ọ m na nghọta nke gị dịkwa n'iche nghọta m dị iche mana biko ka isi ghọtacha nke ya ịnenecha ya nyewa ya aka shie ya nyela ya aka gbasa anya bụ vidio dere nke kachasị mkpa tila ya na notification gị shie vidio anyị ti kọmentị gị na comment section na ya na nachi ya azụ enwenụ mgbe ọzọ ụmụ Igbo.